Igbo ndị ọma njem ọnụ abịakwa nka nsị abịa ọzọ. N'ụbọchị taa enwee ihe dị m n'obi na anyị marụ n'obi kemgbe m chọrọ ịgbata unu ndị Igbo mfụ n'anya. N'izuụka gara aga enwere ihe onyonyo anyị hụrụ ebe ụmụ obere nwa Igbo abụọ nọ n'ime ụgbọala a na-akwọ ha aga Ghana. Asị na a na-akwọ ha aga maka gịnị? Ebe ha ga-anọ gbaba akwụna. Ọ bụghị mbụ ozi ya na-eru m aka na ihe ụfọdụ ụmụ nwoke anyị na-emezi bụ ịga n'ime ime obodo na-ene ụmụaka na-enweghị ihe ha ma gbasara ihe a na-akọ, na-eburu ha na-ebufe ha Ghana. Ụmụ Igbo a na-agbaza akwụna na Ghana. Ọ ife ifele nyelu ndị Igbo, ọ ife ifele nyelu gị, nyelu nwa Igbo ọbụla. O gosi na Igbo anago ebe ọ na ụmụ nwanyị anyị ga na-afụzi ya ka ọlụ ịdị na-akwụ n'ụzọ ife eme. Uwe na-ewelite onu m na-ayọ ndị niile nwere ego n'ala Igbo, wee na-ayọ ndị niile nwere NGO n'ala Igbo, biko nụ enwere otu ya esi mee ka ebido ihe dịka women or girl empowerment, ka anyị chọọ ife anyị ya emela ụmụaka anyị, ụmụ nwanyị nda, ka ha nwee ike ịmụ aka ọlụ. Ha mụọ aka ọlụ eduo ha, ka anya rapụ ịba ha n'akwụna. Ịbịa n'Owerri asị gị nekwe, a nọ na-ekwu nke Owerri, a na-ekwu nke Ọnịcha, a na-ekwu nke Ọka, a na-ekwu nke ebe dị iche iche. Ụfọdụ si na ọ bụrụkwa ndị Igbo nọ ndị si ebe ọzọ na-abịa eme ya. Ngwanụ nke azị ụmụ Igbo na-emezi na Ghana ka ezi onye na-eme ya. Ọ bụ ihe ihere nyere anyị. Nya nwa Igbo ọbụla nna ayọ gị, enwee nwatakịrị na-eto eto, nwatakịrị nwaanyị nọ gị n'akụkụ, gbalịa nyere ya aka. Ọ bụgodị ịmụ ọlụ, inyere ya aka ọmụọ ọlụ. Mana ihe na-ewute m bụ na enwere ụfọdụ ụmụ nwoke anyị nkịta lachara anya nọ n'ime ihe ha na-eme ya ka ịzụ afịa. Ọkwọnya iwe chọcha afịa ya azụ, ọ bụla ịnụ ụmụ nwanne gị ụmụ nwaanyị na-emebisifa. Ana Igbo yiri isi gị. Ịchọcha afịa ị ga-azụ, ọ bụla ịdị na-ene ụmụaka teenagers na-akwanye ha na akwụna. Ana ndị nna nna anyị ha ya achụ gị n'ala Igbo. Ihe o ji wee na-ewute m rinne bụ na ebigo m na obodo Italo bie ya ọtụtụ afọ, fụ ihe ndị etiti na-eme n'ụzọ, fụ otu e na-esi akwụ n'ụzọ, fụ otu e na-esi ene nwaanyị napụ ya ife o ji dị ebube. Ọ bụrụ ụdị ihe a bụ ihe mma echelu ndị be anyị. Mgbe m bi n'Italo enyelu m ọtụtụ aka, mana onye abụrụ ihe mmadụ ya ekwe nwa Igbo jee ọdịrọ mma chaa. Nke mbụ bụ na ọdịrọ mma morally. Nke abụọ bụ na in terms of dignity, ọ na-anapụ nwaanyị, ọ na-emebi ndụ nwaanyị, isi na mmadụ pụọ. Nke ịtọ bụ na agbụcha anya ala adịghị agbochi ya nchicha anya. Ihe ọ sokwa mee mgbe ọ na-ahafụkwa ha ya n'ebe a. Ihe ịta bụ ihe njiwe n'anya unu n'aha Dịnwe na Jesu Kristi. Bikonu n'aha chi ọbụla unu na-ekpelu, bikonu ka anyị gbaa nụ mbọ ka anyị aba akwụna nọ n'ala Igbo. Akwụna eji wee na-abazi ala Igbo ime ka ọ kwụsịtepe. Ka anyị nyelu ndị nke anyị aka. Ọ na-atọzi ọchị ije n'ụlọ ekpere asị na a na-ekpe
a na-ekpe maka di fa kpesịa maka di fe wepụ ịchapụ jijekwuru n'ụzọ chebe onye ya enye ha ego chebe onye ya akpọ ha wee nakpuwe ifele o gosi na ụka anyị na-ekpelụ ọkababa anyị n'obi. Mgbe ọbụla ndị Igbo bido chọba ibi ezigbo ndụ dịka ndị otu Kristi, mgbe a ka ihe ịchụgharị mmiri akụrụ ndị anyị akwụsị, obodo anyị adị mma. Biko na ụmụ Igbo ka anyị nyere ụmụ nwanne anyị aka, ụmụaka anyị ụmụ agbọghọbịa ka anyị nyere fa aka ka ha rapụ ịdị na-akwụsị n'ụzọ. Daalụkwanụ.